ụtụtụ ọma eji m aka na emere ọfụma ebe ahụ ịnọ ka chi fọrọ taa fọtere gị ihe ọma dịka isi wee mara anyị na-ewetara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị nke nwa bekee kpọrọ newspaper review anyị onwe anyị wee kpọọ ya ka o si mee taa wee bụrụ Mọnde ahịa orie mkpụrụ abalị 21 n'ime ọnwa 12 n'afọ 2023 eji m aka na-eji njikere ịnụ ka o si wee mee na nke taa aha m bụ Emilia Onyinyechi Nwankwo cheta na ọ bụ n'Ugwumba telivishọn ka ozi anyị si erute gị mụ na Maazị Mike Onovo onye isi ozi n'Ugwumba telivishọn ka na-anọrịkwa Maazị biko kene ọhaneze adị m ụmụafọ Igbo daalụ na anyị na-asị unu nnọọ n'oge ka o si mee dịka unu maara na anyị na-anọ n'ebe a na-eji asụsụ be anyị na-atinye ọnụ n'okwu ihe gbara n'ihu akwụkwọ ọ bụghị na anyị ọkwuru kama anyị na-ekwuzi uche anyị maka na uche onye adịghị njọ ya bụ ka anyị ga-anọ n'ihu nke a bụrụ eziokwu akụkọ mgbe anyị nwere ebe a taa dakwara ụda maka na ọ sị na Tinubu seeks prayers for revival of Nigeria's economy. Nke a wee bụrụ aka na-achị obodo anyị President Bola Ahmed Tinubu na-asịzi tinye n'ọnụ na ekpere n'obodo anyị na ọ na-adachapụzi adachapụ ọ dịzị ka ọ na-anwụ anwụ si tinye n'ọnụ na ekpere ka ihe ha na-eme ka obodo wee dị mma wee na-agba mgbọrọgwụ na-enwe isi ị nwere ike ikwu maka nke ọ dị mma akwụkwọ nsọ sikwanụ anyị na-ekpere ndị isi anyị ekpere ọ gwazi anyị ụdị ekpere anyị ga na-ekpe mana ihe anyị ma bụ na anyị ga na-ekpe ekpere ekpere amaka ọ dịkwa nke nwegoro nyocha merụ na-egosi na Naijiria bụ ndị gbara ndị nke bụ n'ụwa niile n'ihe gbasara ikpe ekpere ya bụ na anyị na-ekpeta ọnụ anyị ọ bụrụ na ọ sị anyị kpewere ya ekpere anyị ga-ekpenụ maka na kama na ihe chọrọ ịjụ anyị na-ekpebu na-ekpekwa kama ihe chọrọ ịjụ bụ ọ bụ ekpere ka a ga-eji mee nke a ga-eme n'onwe anyị maka na enwere ihe anyị ga-eme nwere ihe a ga-asị ka Chineke mee ọ bụrụ na Chineke nyere ikikere ime ọtụtụ ụfọdụ ihe dị iche iche wee kpebie nọọ ekpere ka a ga-eji kpee mana ị ga-anọ n'ụlọ ụka na-eti I receive it ndị na-aracha aka mana etu ọ bụ na ọ dị anyị ga-ekpe ekpere nke nwaanyị kpuchi isi ka anyị kpee ekpere anyị ga-ekpere ekpere onye bụ na onye isi anyị sị anyị kpewe ekpere anyị ga-ekpe ekpere nke a dịkwa m egwu maka na mechie ọnụ na a na-ekpe ekpere ebe ọ bụ na onye nwe anyị bụ Chineke unu ewekwa n'iwe gworo ka anyị ji ekpe ekpere nketa anyị mago na enwere etu ọ dị ọsọ gị kpọọ ya ọjọọ ugo nna anyị na-ekpere ndị a na-achị anyị ekpere ọ bụrụ na enwere mmụọ ihe uhie na-agbagwoju ha anya na-eme ka ha ihe ọbụla ha kwere anyị na nkwa abanyezi ebe ahụ ọ bụrụ nkwa ekwere nwaanyị na-enagodo biko onye nwaanyị kpochapụ anyị na-ebidogoro n'ala Igbo gọvanọ Mba eme na ihe gbasara mmiri o kwuru o meela ka ọ gawa n'ihu ọ na ha aga ọ rụtara ihe mmiri ahụize Chineke biko kwekwa ka ndị mkpachi uche ghara ịkpachi uche ihe ọbụla o kwuru na ọ ga-emere anyị n'Enugu ka o merie anyị Enugu bụrụ ebe nwere nchekwa Enugu bụrụ ebe ihe ga na-adị mma anyị nata ya na-eri ọkpa na aṅụgo oku n'Abia steeti ndị a chọrọ ịrụ Port Harcourt Road anụrụ m na enwere ndị gara gee ọmụ ebe ahụ isi adịghị unu mma utoro ga-agbagbu unu afọ ga-asagbu unu anụrụ m na gọvanọ ejide na ụfọdụ n'ime ha ugbu a kechie ha biko oru n'ụtụtụ ọbụla sikpọọ ha agụ oru n'ehihie nwere ike chitere ha akị ha taa mgbe ha ga-anọchi ebe ahụ ihe dịka izu ụka 3 mgbe ha ga-apụta ọ bụrụ na arụcha na Port Harcourt Road maka na ha nọbụ kamgbe wee na-arụ ya bụ ụzọ ahụ wee gwetọọ bụrụ ihe a na-ama ha ka a ga-eme nweghị onye maara etu a ga-esi mee ya bụ ụzọ o wee bụrụ kịta apụtara na si ka ebido rụọ ya bụ ụzọ ka ụfọdụ ndị isi na-adịghị mma na aga ego ọmụ ebe ahụ nkịta racha ha anya anyị na-ekpe ekpere ma na Abia steeti ma na Ebonyi ma na Enugu ma na Anambra ebe ọbụla bụ ala Igbo Imo steeti ebe a na-egbu tụgburu ụzọ onye nwaanyị mee ka isi dị ndị ahụ mma ka ha mata na onye ọbụla riri nwanne ya nakpuo na o bukwara ọnụ nakpuo anyị abịa n'isi mmiri bụ onye na-achị obodo anyị nna anyị ukwu ikwere anyị nkwa na ị ga-atụgharị Naijiria anyị na-asịzi ka ị tụgharịa ya ka ọ bụrụ nke ọma ka ọ ghara ịbụ nke ọjọọ nna anyị ukwu ikwere anyị nkwa anyị na-asị biko etu anyị banye ogoro kịta ihe niile na-adaghara mee ya ọ bụrụ na e nwere ebe ihe ọbụla meriri echiche go ọ da-agazicha ọfụma
ma ọ bụ na enwere ndị na-emegharị gị anya maka na anyị maara na ị ga-emegbu ya ma ọ bụrụ na ị chọọ kama na ekpere anyị na-ekpe bụ ọ bụrụ na achọwa ịga ọzọ gị wetụdata aka na ndị akpọ aga obodo oyibo ebe a na-aga emefu ego anyị wetụnata aka ikpu na ụmụnna niile gị maka na ọ mmebi ego obibi ego na-atọ ụtọ na ọ bụrụ na a na-ebite mana ịkwụ ya na-enye nsogbu ya bụ ibite na ego ụmụaka anyị na-ama nkwụninwu ọzọ wee bụrụ ndị NNPC kamgbe ụwa ka ndị NNPC na-ere mmanụ obodo anyị anyị amaghị onye a na-ereta anyị amaghị etu esi eme ya biko nebanye anya n'ebe a ha nọ enwere ndị dị ịchụ n'ọrụ si chụọ ha n'ọrụ ekpere anyị na-ekpere ndị ọchịchị anyị bido n'isi ruo n'ọdụ bụ na ewe n'iwe na ọjị ka nji n'aka bido n'isi ruo n'ọjị ọdụ bụ na onye ọbụla riri ego obodo afọ ga-asị ya kwụsị ise onye ọbụla enyere ọrụ ngo ọ ga-eji rụọ ihe ga-adịrị obodo anyị mma o wee gaa were ya bụ ego were ya kpọrọ nwunye na ndị ọnyịnya nwaanyị gaa Dubai garie eruo ebe ahụ otoro ga-agbawa ha ọnụ onye ọbụla bụ onye ewepụtara na ọ ga-enezi obodo anyị wee na-eme sụsọ fọmfọji akpa na-atinye sụsọ nke ezinụlọ ya na ihe ụmụ ya na ụmụ ya nke okpukpu ise ga-eri onye nwaanyị mgbe ọbụla ha ga-eri ị ga-enye ha hepatitis B ị ga-enye ha kidney failure ị ga-eme ha ka ha na-atazi ahịhịa dịka ewu maka na onye si na anyị ga-adị ọ ga-adị onye si na anyị ga-anwụ ọ ga-anwụ akwa ekpere ka mkpere emechazi ka awa ya bụ ọjị ise anyị ekpeje ekpere ọ bụ mma bụ asistant pastor na chọọchị ahụ ekpere gị nke a ọ tọkwa m ụtọ nke iche mana ọ nwezi ebe ị na-asịsị otoro gbagbuo ya gịnị nwa na egbe n'igwe mee ya na-acha anya na-asị ma nke ọkasịzikwe na ekpere nekwe na anya biko ọ dị gị ịda agụ akwụkwọ nsọ ebe David siri ndị a na-achụwa ha ihe ọbụla ha zutere ime ya dị n'isi ha ọ ekpere ka ọ bụ mana ka m gwetazie na nọ maka ihe gbasara ala Igbo ka anyị ji wee nọrọ ebe anyị mere iji wee bido n'ala Igbo wee kpewe wee bịakwutezie onye sisi kpeere ya ekpere maka na ọ aka na-achị obodo anyị bụ ihe si kpee ekpere a ekpere dị ha niile mkpa mana onwe ha ndị nke na-achị obodo anyị South East si gosi kpere ha ekpere a na-agacha chọọchị ekpe ekpere a nwụcha ma ndị prayer warrior nwee ma ndị dibịa ọ dị gị ka onye nke anaghị aga onye isi ọ na-aga nwunye bụ onye isi na Redeem ọ na-agakwa ọ na-ekpe kama na ọ sị ka anyị nyere ya aka maka anyị nwa bụ ndị a na-achị anyị kwesịkwara ịdị na-ekpere n'ihe nwa karịa Olisa nyere anyị aka maka na ya bụ ọnọdụ ọmazi ọgọdọ that is nwa bekee ga-asị gị na obodo bụzi igwe bụ nke bụ eziokwu anyị nwa bụ ndị nọ na ya ga-abụ ayọn anyị ga-abụ ayọn anyị abụrụgo ayọn ụmụ Naijiria bụ ayọn kemgbe mbido ụwa ofu ihe mma bụ na ayọn ọkachasị anyị bụ ụmụ Igbo nwa ga-ada ata ahịhịa nke a bụrụ eziokwu biko ndị be anyị ya bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara akụkọ a jee n'akwụkwọ The Nation ijegoro ya nke ọma mara nwere ike ịchọtazi ịfụzie prayer points onye isi ala isi metụ ọnụnụ ya si na-ekpe ekpere amaka ka anyị gaa n'elu akụkọ ọzọ dị ka ibe ebe a wee na-asị Oni Mba charge Igbo on development of Southeast economy nke a bụrụ Oni of Ife ya na gọvanọ Mba nke Enugu steeti na-asị si ụmụ Igbo biko na ọ bụrụ na unu eje dozie ala Igbo na unu nwa ka ọ dị n'aka na ọ bụrụ na unu emeghị ya na onweghị onye na-aga ime ya bụ ihe ndị Yoruba na ihe mere ji na-ekwu ihe a bụ maka ala ụlọ ma ahịa ma tigbuo ozugbo na-emeche maka ndị Igbo ha na ndị Yoruba ọkachasị ndị nke nọ na obodo Lagos ala ndị Yoruba nnọọ ihe ji na-ekwu ya bụ si ụmụ Igbo laruo n'ubu unu gaa dozie ya maka na ọ bụrụ na edozighị ya onweghị onye na-aga inyere unu aka ọ bụghị ọnụ ndị Yoruba ga-abịazie doziwe ala Igbo onwekwanụ ndị obodo ọzọ ga-aga dozie ma na eziokwu na
ụmụ Igbo nwere akara aka ha nwere akara aka siri ike nọ na ebe ọbụla ha gara ha gbata mbọ gbakeneta na wee dozie ebe ahụ ọfụma mana ọ bụrụ na ị hapụzie ebe isi wepụta wee bịa doziwe obodo ndị ọzọ imechekwa na obodo gị agbacha ọsọ nke ọma ya agadi nwaanyị gbacha egwu ọba n'ukwu ka ị nwere ike ikwu maka nke a ịma na mgbe ụfọdụ dịka asị na agbacha ọsọ agụọ maịlụ mgbe ụfọdụ ọ na-adịkwa mma agbakọtakwasị gụọ maịlụ adị ama maka amarụ mmiri sọfegoro na nke dị n'ihu nke ka ibie mana ofu ihe bụ nke ndị Igbo anyị na-emepe ana Igbo eziokwu ka ọ bụ anyị na-emepe ana Igbo kama na ebe anyị na-emepe ya bụ ugwudebere n'ụlọ onye ọbụla kpatara ego ọ na-anụ ụlọ ọ ga-arụnata nnukwu ụlọ anụrụ m n'ihe o ji dị etu ahụ bụ na ụfọdụ n'ime ndị ji ego mgbe tupu anụ ọgụ mgbe ha nataziri ka a na-anụ ọgụ ha fụ na ụlọ ha rụrụ na be ha ụlọ ha wetara ego arụọ na be ha na ozuruzi ka ha niile natara ịma kịta anaghị ekeresimesi ụfọdụ ndị Igbo na-anọ na họtel maka na ụlọ ezo mana onye ọbụla kpatara ego na bụ orugodu ọ ga-arụ ọnụ ya bụ na iruo na ala Igbo ọbụla ị ga-anụ afụ agadaga ụlọ dị n'ime ime ọhịa n'ime obodo ndị be anyị nke ahụ bụ ofu ịrụzi nke anyị ji akpata ego bụ na ndị be anyị chụọrọ mmiri ọdọ mmiri dị na Lagos wee pụta megidezie wee chefuzie nke ndị be anyị aka ndị ọchịchị sokwa n'ime ya kama na ndị be anyị ọ marụgo anyị ahụ onye ọbụla na-achọ ebe ana dị nro mana ofu ihe bụ nke ndị Igbo anyị bụ amụta agbakarịa etu anyị bụ nchi a na-eroteziri anyị taa arụ mbọsị ọbụla ọ ga-ewute anyị dịka mma na o wutere oge anyị ugbu a ọ na-emetụta onye ọbụla anaghị ekwu akụrụ ụnọ ụfọdụ arụwana ịga na ala Igbo enwere ọtụtụ ndị ma ndị na-arụ ụlọ yunivesiti ma ndị na-arụ ụlọ mmepụta ahịa ezigbote oyime Seahorse ezigbo Ebuka Ọnụnkwọ ọ rụrụ Seahorse na Anambra steeti ọ na-aga ọfụma karịa ma nke mgbe ọ na-eme import ya bụ na ndị be anyị ọ ga ha achaju mgbe ọ ga-achaju ndị ọzọ bụ ihe ga-anya anyị biko onubi anụ maka na ọ ga-eme na ana niile ma Lagos a ndị a na-emeghe ka ha na-emega amegide ya nga mbọsọ bụ na ndị Igbo ga-enyefe ịfụ na anaghị adatọrọ anaghị adatọrọ ebe a ihe m na-ekwu bụ dịka isi wee kwuo na agbakọta ọsọ si gụọ maịlụ ka mara nke agbatara agbata nke a bụrụ eziokwu maka na ọ gaghị adị mma na oke ihe mmekpa ahụ oke ihe ọdachi bụ ihe bịazi eme ụmụ Igbo wee nawazie nke ozugbo nke taa nke echi enwere akwụkwọ nri na be anyị a na-akpọ ewa ya bụ ewa onye ọbụla maara ewa a sị na ọ na-adị ya mma na a na-emegbu emegbu maka na ọ bụrụ na ewa ahụ o topụta ịhapụ ya mmanya niile na-emekwa etu ahụ ịhapụ ya na-akpata ha nke o mere ozugbo otosa ọ karụna ya bụ na enweghịzi ike ga-abụ ihe ndị Igbo na ebe ndị Igbo na-akakarị eteta n'ụra bụ ọ bụrụ na asị ha nwoke m kunye emegbukọta ndị Igbo ifunu na onye Igbo fụ nwanne ya ebe a na-emesa ọpụta mana ego aka na-eme ya enweghị onye o metụtara hapụkwana ya na ọ gaghị erukwa akwụkwọ na ha achaja a na ha akụtụ ụlọ ndị mmadụ echeghị m na ndị ahụ akụtụrụ ụlọ ha nke nso a ga-arụ ụlọ ọzọ na Lagos ihe dịka afọ 10 na-abịa mụ na onwe m echeghị m na m ga-arụ ụlọ na Lagos ihe mmụọ a kwadoro bụ na ọ bụrụ tupu m ruo na Lagos na aga m arụgodo ịbụọ n'ụlọ arụzie m nwa ohu ka ebe m ga-ebi na akụrụba obere oge sef achọrọ na m na ezumike na ala Igbo esoghị m na ndị ụmụnne anyị n'obodo oyibo na-anọ 80-90 years ha ka nọkwa na obodo oyibo na-eti ichie nka ọ daba kama ọ ga-adịcha mma dịka anyị si ekwu otu ụkwụ n'ụlọ otu ụkwụ n'ama ọ ga-amagbu onwe ya adị ama ịtụrụ ji tụrụ mkpọrọgwụ eziokwu nke a wee bụrụ ka o si wee dị ọ bụrụ na ị chọrọ ịgụtakwu ihe gbasara akụkọ a ijee n'akwụkwọ The Guardian jegoro ya nke ọma ọzọ dịka ibe ebe a wee sị explosion of STIs, unwanted pregnancies imminent as condom price skyrockets. Nke nwekwa ihe na-anaghị abụ nsogbu a ka na-ekwu okwu na a na-achọ ihe mmadụ ga-eri nke a wee bụrụkwuo nsogbu wee dị nke a wee bụrụkwuo nsogbu nyere mmanụ m ihe o ji wee bụrụ nsogbu ya sị na gịnị nwa na ọrịa esi na mbute na mmekọ nwoke na nwaanyị ebute na-akawanyezi njọ ya na ime mkpuke na-akawanyezi njọ maka na okpunnabụenyi ihe a na-ere okpunnabụenyi
na-agbagozi agbago. Ọbụna nke a ka a ga-ahapụ maka na ihe niile na-agbago agbago n'eziokwu, mana echenu m na nke a kwesịrị ịbụ nsogbu wee nyekwuoro yarịa ịma onye ọbụla ga-ekwu si ịma na mgbe mbụ a na-ebubatakwu ya na-ekesi ya ekesa. Eziokwu. Ụfọdụ na-asị mgbe ha bido na-asị anyị HIV enwe mgbe a na-ekesi ya, ụfọdụ anaghị ekesi ya nye onye ọbụla na-anaghị achịchị na-anaghị akọbụ. Emechazie enwere mgbe o ruru ebido rewe. Ụfọdụ ndị bukọtara ya mgbe ahụ bidozie na-eri eri. Kịta ọ na-agara ya garawa maka na ọ bụrụ na ikpebie na ịma ụkwụ ha ma n'ofu ebe na ị chọrọ ịga mehe na ọka bụdo ya na-agara ọnụ ịkwa iko na-agarakwa ọnụ. Onye ahụ ruru ndị a na-ekwu ha amaghị ha na-ekwu maka na ọ bụrụ na ịjụọ ndị na-eme ya agwaghị na ịkpọrọ nwaanyị kịta si na ị na-aga nke ọzọ iru ebe ahụ ị ga-enye ego ụgbọala na ọ ga-eji bịa na nke ọ ga-eji na-ana ịbụ nwaanyị ma ihe nnekwu. Ị ga-egonye ya anụ nchi na anụ nnama su ya na nta na imo na ihe ọṅụṅụ ọ ga-aṅụ. Ị ga-akwụ ụgwọ ebe unu ga-anọ maka ofu ọnụ ị nwere ike tupu ịpụta iwepụta ihe dịka N$10,000 maọbụ 15 maka ofu ọnụ. E nwekwara nke idoro na yad n'ebe ahụ na-akpọ Papa Emeka bịa mee ọ hara ya bụ ọ na-agara ọnụ ya garawa ọnụ. Ụmụaka chọrọ ịpụta ime mkpuke ha tụrụ na-aga na ọ dị mma etu a achọbịa na ihe a ga-ebenete ego esi benete nke ụmụ nwaanyị ji egbu ọbara ha na pampas ka ọ gịnị ọ pad si wetunata ọnụ pampas na ọnụ pad ewetunata ya ọ dị otu ihe ahụ kwa ọ bụghị otu ihe ọ bụghị otu ihe ahụ onye chọọ ịga nke ọzọ na-akwụ ezigbo ụgwọ. Ọ bụrụ na gọọmenti anyị chọkwuru inye aka maka na ị gaghị asị na nke a abụghị mkpa maka na o nwere ndị ọ bụ mkpa. Esi na mbụ nwaanyị na mmakwa ihe ị na-ekwu Maazị Mike mara na aka ji mejiri. Mana ịma nke mbụ ịma bụ nwere mgbe ewepụrụ ya na n'isi mgbe ahụ ọ na-eme ihe ife ka ị na-emebi ahịa kịta. Ụfọdụ ndị mmadụ na-akpọ m n'ekwentị na-asị m adọledo na-eme ka m napụ ha ihe gosi mbe ka m mebie ya ọfụma o ndị na-akpọ n'ekwentị ma ndị na-eje aga enweghị ka ụzọ si wee gaa. Ya bụrụ na ị chọrọ ịkụtakwu ihe gbasara akụkọ a ije na akwụkwọ News Express jegoro ya nke ọma ka anyị gaa n'iru. Mara na ọ bụ na Ugwumba telivishọn ka ozi anyị si erute gị, biko tinye ihe si gị n'uche otu isi wee chee ya, tinye ya na ngalaba ozi, binye aka ịhụnanya, kesakwa n'ozi ya ka ndị ọzọ wee mara ihe anyị na-eme maka ya, ọkachasị ebe ndị Igbo zukọrọ na Facebook ma na YouTube. Biko mee ka ha mata na ihe dị etu a na-aga, nke a ga-adị mma. Ka anyị gaa n'iru. Akụkọ ọzọ dị ebe a na-asị Release Kano as Southeast Christmas Gift, Ọhaneze tells Tinubu. Ịma na anyị na-agụbụ ihe gbasara Maazị Nnamdi Kanu. Nkịta ka ndị ọhaneze ndị Igbo na-agwazi Tinubu si ya biko tọhapụzie Maazị Nnamdi Kanu ka ọ lọta ụlọ ka o wee bụrụ ihe iji wee sị ụmụ Igbo ekeresimesi ọma. Ọ ga-amagbukwa onwe ya ịma na ofu ihe dị na ihe a ote na ha kwuerie otekwa na ọtụtụ ndị mmadụ kwuerie mana ụfọdụ n'ime anyị kwenyere kịta ikekwa ka mme ya dịka osi ụka ụfọdụ n'ime anyị kwenyere na ndị na-achị ugbu a chọrọ iweta ana Igbo n'ụzọ ọbụla. Anya ndị APC na Anambra bụ ebe ọ dị ka a ga-asị na ụzọ aga ha gaa na mbọsị ekwu n'ife so gọvanọ ọ bụ sinetọ ọ banyego APC. Ifeanyị Ụba bụ ọzọwara na bụkwa sinetọ nọzi na APC. Ha jizi nwaanyị na-ekpugonata ndị mmadụ maka na ha maara na ndị Igbo kpọrọ APC asị. Ọ dị ka anyị si onye Igbo vootu oru MPN mgbe ahụ anyị ya bụ na ha si ụzọ nke ọzọ na-abata. Ya bụ na ọ bụrụ na asị m na ihe a ga-abụ ofu ụzọ ndị ọchịchị dị n'aka bụ ndị APC ga-ejisi ndị Igbo ngwanụ ka anyị mekọrịtawanụ dịka nwanne maka na egbuo na mmiri bụ mmanya fụ na ofu mmiri ihe a niile bụ ofu mmiri nọ n'ite asụ. Ile anya PDP achịcha n'anya efe, APC achịwana ofu mmiri nọ n'ite asụ. Ya bụ na ihe ọ ga-amasị anyị ka ha mee bụ APC unu wajidere ya, APC unu atọhapụkwa ya. Ọ bụrụ na ntọhapụ ya ga-akụrụ unu aka. Onye isi APC kwuru mbọsị asị na-enwezi marginalization ndị Igbo na a ga-eme ha na ma vice president onye ọbụla na ha na-ekwu unu tọpụ ya
ndị ga-evotu APC ga-evotu APC mana ihe m maara bụ na ụdịdị ka anyị nwa adịghị evotuzi na pati nọ afọ onye isi doro afọ onye isi kpakọrọ ọnụ onye ga-emenwe obodo atụnyere akwụkwọ na ọ bụ ozi akụkọ pati ọ bụghị pati mana ekwesịrị ịhapụ ya maka na ọ bụ na ndị kọọtụ Naịjirịa nke mbụ ekwuo na nke Igbo ekwuo si hapụ nwoke ma ị na-ejide ya na o mere gịnị ọ bụghịkwana na ya bụ nwoke ga-agba ọsọ wee gbafuo ma ọ bụ onweghị ihe m mara sị na ọ bụrụ mmadụ ka o ziri ochi ka o mere gịnị ọ bụ si n'ụlọ si hapụ ya ka o wee bịa mee n'ekeresimesi ya na ndị bịa si hapụ nwoke a ọ na-agba aga ebe nwoke kwụrụ chim ịma ị gabeghị ebe nne ya irute ebe ahụ enweghị ebe ọ na-agba aga ebe ọ na-anọ osokwa na ndị anọ Finland na-asị egbu ọ na-apụta o buru ụzọ ihe a na-ekwu nna ihe anyị etu a ka anyị chọrọ ka ọ dị agakwuru ndị ọchịchị ekwuo ya ya bụ na ihe ọbụla omene ọbụ ekwukwu onye na-achọkọta na ụzọ a ga-esi tụọ ya nga enweghị ihe o kwuru ihe megidere iwu o kwuru na asịrị unu hapụ ọ bụrụ na unu ekweghị ka anyị nọkọta ọnụ si hapụ anyị ka anyị gawara onwe eri mmadụ abụọ ọya ka a na-achị na okwu n'onwe Sunday Igbo ọwụghị ofu ya ka okwu ebe bugata mmadụ ma bugata mmadụ onye ahụ asị adị ndụ emegide ama m na Tinubu makwa ihe a bụ ndọrọ ndọrọ Tinubu ma egwu okwe ndọrọ ndọrọ ya bụ na ama m na ọ ga-ahapụ ya anyị nwere olileanya na ọ ga-ahapụ ndị ekpekpere ekpere na ọ ga-ahapụ anyị na-atụ anya na onye isi ala ịma na kịta ọ siwagosi ikpewe ekpere ọ dịzi m ka ọ na onwezika nke ọma si abanye isi anyị ekpego ekpere anyị ekpego ekpere anyị na-ekpekwu ekpere na Olise Iwe ga-emetụ ya aka n'obi ka ọ hapụrụ anyị nwa amadi ya maka na obi ga-abụ anyị si aṅụrị ka anyị gaa n'iru ya bụrụ na ị chọrọ ịkụtakwu ihe gbasara akụkọ a ije n'akwụkwọ akụkọ The Nation jegoro ya nke ọma ọzọ dịka ibe ebe a sị 4 arrested in Anambra mana o nwere akụkọ anyị na-agụ ụbọchị a maka 21 power projects abandoned in Southeast. Akụkọ ha wee na-akọwa na ndị mmadụ na-aga akụwasị na-etiwasị na-azụ ana ebe a na-eme ya bụ ihe gbasara ọkụ latrik. Nke a kịta ka a na-ekuzi na ejidere mmadụ 4 na Anambra, nke a bụ na Nnewi ọ na-eme ebe ha na-eje etiwasị ihe gịnwa na mod kebụl a werezie ya na-ere dịka ihe na-enweghị na-erefuzi ya erefu. Mana asị na ewu dị na akpụkpọ ahụ ya, ọ bụrụ na a na-achọ ịrụ ihe ga na-enye ọhaneze ọkụ, o wee bụrụ na anyị nwa bụzi ihe si mba na ihe dị etu adịghị mma, werezi ụdị agwa dị aṅa were na-eso ya bụ ihe ịma na ọ dịghị mmanụ. Chineke na onwe ya mgbe o kechara mmadụ siri gị họrọ nke dị mma ma ọ bụ nke dị njọ. Ya bụ na enwere ndị ekwensu kụanara isi ha na ihe ha ga na-ahọrọ bụ sọsọ ihe dị njọ ihe dị njọ. Iji wee rụtụ aka na ya bụ ihe, ọha mmadụ na-eburu mmadụ ibi egbuo ya ere ifụ na a na-ere body parts. Enwere news na-agagharị kịta ebe a na-ere kidney, ọ dị na Abuja. Ọha mmadụ na-aga ụlọ ọgwụ maka ikwu ochi ha bidoro n'isi o. Mgbe a na-eme bọjetị na a ga-ebute ọgwụ a ga-eji gwọọ ndị mmadụ n'ụlọ ọgwụ, onye bụ dairektọ na ndị ministrị agbabie ego kee ya ụzọ 3 nye onye na-ebute ọgwụ ofu. Onye na-ebute ọgwụ n'anya na ego ezo wee were ọgwụ adịgboroja gbojuo ebe niile, ha niile bụ ochi. Ndị nke a wee sizie na ọkụ eletrik a na-ekwu ka arụrụ anyị ka o zuoro anyị na ihe a ha ji rụọ ọkụ latrik na ọnya ọka ha mkpa na ọ bụrụ na ha zuru ya ka e were ya bụrụ Dangote bụrụ ọgaranya ibe eto na ndị otu ya. Biko ndị ejidere ọka mma, enwere ihe ụmụaka na abụọ ekwu asị go and hug transformer. Ọka mma ka ejide ha amasị ka ha gaa transformer kama na ihe ha ga-eme ha bụ si were wa boiler a na-eji esi mmiri ọkụ tinye ha n'aka kechie ya etu a nwee asụsụ nkeji 5 ikwunye ya n'ọkụ ya na ọ ya tụsọ nkeji 5. Mgbe ha pụtara etu ọbụla ahụ dị ha aka ha, ọ bụrụ na ha gwọtụ ya ama ngazi mbọsị ọbụla ha fụrụ ihe gbasara ọkụ eletrik ha pụ kama na ọ bụrụ na isi na ochi ka gị mma na ochi ka ị ga-ejide ndụ ngwanụ ebune ga-afụ ndị kpụ atụrụ.
nke a dị ọnụ mma esikwasị tinye ha ihe na boiler n'aka onwe ha mgbe agaghị adị ndụ wee kọọ ya bụ akụkọ onye na-ezu ihe latrik ọkụ latrik ya na ọkụ latrik kama ọ ga-anwụ na ime transfọma kama ka nke a enyetu ebube ndụ ịma na echiche ndị a na-abụ na ndị gọọmenti ha anaghị emere anyị nke a na-emere anyị nke ọzọ mgbasị otu ha buteziri ihe eji arụ ọkụ ka anyị jidezie nụ nke a were onye ọbụla fomfoju akpa ịma na ihe a na-ekwu ọ bụ ọkwa so na ndị ọchịchị onye ọbụla nwere mmụọ fomfoju akpa anụwa onye fu ebe ọ ga-esi wee were nke ga-eju ya mana o nwezi ndị nke ha na-adịzi ka ajọ mmụọ na-edu ha ọ na ajọ mmụọ na-edu onye ọbụla kpebiri were onwe ya nye ajọ mmụọ ka o duo ya maka na mgbe ị kpebiri na ihe ị ga-eri na nke ị nwere ama nzuru nọọ gị ga-zute nke ọha obodo wee tinye na nke ka o wee zuo nene n'anya afọ 20 na afọ 50 na ọ bụ narị afọ gara aga ndị merie ka ahụ dị ezinụlọ ha emechaa ya ọkwụini onye ọbụla nwa obere ebe ahụ a ga-enye nakpuo n'ime ya ma ọ bụrụ na ị nwekwara ohere ịnakpu ọ bụrụ na ị nweghị ohere ọ bụrụ na udene ma ọ bụ mmiri ga-eru ezu onye ahụ nke ahụ aga kama na ihe anyị ga-amata bụ n'ọsụsụ ofu ndụ a na-enweghị ihe imekọtara ka ọ bụrụ na nke gị karịkarị ya bụ na fomfoju akpa ahụ ofu onye kwuru okwu ekwenyekwara m nọọ eziokwu na ọtụtụ n'ime anyị bụ na anyị enwebeghị ohere izu ochi ka o ji dị ka a ga-asị na anyị bụ ịga n'ụka fadapụ ebe a na-aga anatara oriri nsọ onye ahụ na-aga Hollywood ụfọdụ ga na-achọ ohere a ga-eji zuo ochi kama na asị na onye ejidere bụ onye na-ezu ochi iwu nke 11 bụ imechakwa ihe a niile enwere nke ịdara n'ime bido na ofu ruo na 10 ekwekwana ka ejide ya bụ iri nke 11 onye ejidere ka a gbara Maazị Mike ọ bụrụ ka anyị gosiwa akụkọ niile n'ebe a taa ị mara na ọ ga-ehizi nne maka na ụfọdụ ndị mmadụ na-anaghị esonyere anyị dịka anyị na-eme ihe kịta ga-abịakwa bịa kirie ya bụ ihe ka o si mee anyị wetagoro n'ụbọchị taa ya bụ na anyị ga-eweta ya na njedebe taa mana anụgbala taa echi bụ nta biko Igbo bụ Igbo ha si egbe bere ugo bere nke si ibe ya ebe na ya gosi ebe ọ ga-ebe nke akwa na ya onye biri ka nwanne ya biri ụwa ga-aka mma ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe n'ụbọchị nke taa na ihe ome ka o si mee biko gbaa mbọ binye aka ịhụnanya tinyezi na ngalaba ozi kesaa ozi ya ma sonyebere Ugwumba telivishọn dịka ị na-eme nke a ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị aha mba Emilia Onyinyechi Nwankwọ kpọọ m Adaọlaedo biko mara na Ogbuopi na-eficha ime ya bụ ị nwekwara ike ije chọọ Adaọlaedo TV binyere m aka ịhụnanya maka na Ogbuopi na-eficha ime dịka nsi wee kwuo biko kene ọha na eze ka anyị na nna enyeghị opi ga-egbunwu m ga-egbu opi na ụmụ nwaanyị onwekwa ihe ha na-ada ekwete biko ihe ọbụla nwoke ga-eme nwaanyị ga-eme ọ dị mma ụmụafọ Igbo daalụ nụ anụ gbana tata echi ka bụ nta anyị na-asị unu maka ndị chọrọ ịkpọ anyị na ekwentị n'ime izu a anyị ga-enye unu ohere ọ bụrụ na enwere etu o si dị ihe unu chọrọ itinye ọnụ ịkpọ anyị na ekwentị si anyị na ihe bụ obi gị na ihe ọbụla anyị chọrọ ikwupụta mara na Ugwumba bụ nke anyị ebe anyị na-eji asụ Igbo asị na aka mma n'oyibo ya bụ ọ bụrụ na ị chọọ ịgwa m eziokwu so ya n'Igbo ka mara mgbe aghụghọ batara n'ime ya ana m asị unu ka ọhịa dịka ewe amaghị ya ka emesịa